Ndị be anyị si na agbata obi onye bụ nwanne ya. Ka m jụọ gị, gị na agbata obi gị a na-ebi n'udo ka ọ bụ onye gata ochebe ihu ebe ọzọ? Ọ bụrụ na ị sụchaa akwa oge udu mmiri kpasaa ma ị na-apụ apụ, ị pụrụ ịgwa nwa agbata obi gị ka ọ chịbatara gị ya ma mmiri zowe, ma ọ bụkwanụ agbata obi gị enwere ike ịchịbatanwuru gị akwa gị ma ọ bụgodu na ịgwaghị ya. O nwere akụkọ banyere otu nwaanyị dị ime. Oge abalị ime bidoro mewe ya, ọ nọrọ n'oke ihe mgbu na-eti na-akpọku agbata obi ya, mana n'ihi na ha adịghị na mma, agbata obi ya gbachipụ ya nkịtị. Nwaanyị a wee nọrọ ime na-eme ya, o wee mụọ nwa n'ụlọ n'ihi na di ya anọghị ya. Ka ọ mụrụ nwa, ọ nọ n'ikpe ọbara. Ọ bụzi oge ụtụtụ ka ndị mmadụ nụwara akwa nwa wee bịawa. Oge ahụ ike agwụla nwaanyị. O nwekwara akụkọ ọzọ banyere otu nwata nwoke ahụ ọkụ bidoro rebe n'ime abalị. Ya na nne na nna ya nọ. Nne na nna ya na-agbagharị na-achọ ihe ha ga-eme iji wee nyere nwa ha aka. Emee n'elu chaa, emee n'ala chaa. Ọ nọkọtakwuru ihe ọdụdọ na-adọ ụmụazị malite ịdọ ya. Nne na nna ya enweghị ụgbọala, ha wee gbakwuru agbata obi ha n'ihi na ha nwere ụgbọala, kụgidere ha aka. Ha nụkwara ya o, ha gbachipụ nkịtị. Ka emegideziri, enyemaka sizi ebe ọzọ bịa. Ha wee kpọrọ nwa gawa ụlọ ọgwụ n'ime abalị ahụ. Ka ha ruru ụlọ ọgwụ, dọkịnta lee nwa ahụ si na nwa anwụrụla, na ọ bụrụ na ha welitere ụkwụ na akara ịgbachipụ ya bụ ọnwụ. O wee bụrụ ihe adịghị n'udo na-ebute. Nke bụ eziokwu bụ na agwa ndị agbata obi ndị a kpasoro ha jọgburu onwe ya na njọ, n'ihi na o nwere ebe anaghị esere okwu. Ekwesịghị isere okwu n'ihe gbasara ndụ na ọnwụ. Ọ bụrụgodị na gị na mmadụ na-ese okwu, o nwere ọnọdụ ị ga-ahụ ya na ya. Ị nwere ya mmetụta obi, ị nwere ya ọmịiko, nyere ya aka, maka na ahụ ihe karịrị ubi ere ọba. Mana ịmagonu na mmadụ ncha abụghị otu. O nwere ndị nwere obi siri ike. Kama nke a abụghị ihe nji maka ya bịa taa. Abịaghị m ike ikpe maọbụ ịma mmadụ ikpe. Isiokwu m bụ, gbaa mbọ hụ na gị na agbata obi gị na-ebi n'udo, maka na uru dị na ya bara ụba. Ọ bụrụgodu na esechi okwu, dozienụ, ọkachasị anyị bụ ụmụ nwaanyị. Ọkwa na ụtọ ka atọ tọta ihe. Hụ na gị na agbata obi gị nwere ezi mmekọrịta, maka na agbata obi onye bụkwanụ nwanne ya. Ya gazie.